Aí, você aí de novo, cai bien de fnanya, aí will make in a potato, there's your on the near kind of kita. Ónyébuchi ayo kundugo, I make baru kundu ayo. Chineke je nyere aka. Ije afọ ịbata n'idi Akwaeze. Anyị nwazi na onwe anyị nọ ebe a. Anyị esoro kene Chineke. Oseburu ụwa bịa nara anyị ọjị. Ị na-ata n'otu anyị na-ata n'ibe. Ndị mmadụ, ndị obi ha dị ọcha. Ya kwudewe n'emume a n'ọbụ ikwere na ife dị mma o rute gị isi na ife dị mma ọ na-eteghị aka ngwuru anyị nọ n'elu ya ezinụlọ anyị nọ n'elu ya nwoke na nwaanyị bi ebe a Ifeọma je na-echi unu n'elu unu a na-eme mma Akwaeze zara tata ọ ka ọ na-adịbu okwu dị mmanzi atọ ọjị okwu adịghị mmanzi atọ ọjị ọ na-akọ nze ọ na-akwa nze ihe niile bịara ebe a onye ọbụla were ndụ kedu onwe ya site na Chukwu kere anyị
You can ask us to don't worry. After the work out. You not after the Capia, don't worry. I took Kuma, I got to go. I got to the north. I got to Kuma, okay? To the good view, I think this. One the cat, Okpala Kamani, but now you could get him. God bless you. Oh, yeah, they're going to tell you what the very bad alignment. Tell you how you. God bless you. You got the book. Oh, wow. Can you look around? No, good ball. And when I behind there is a good woman, there is a good woman. I'm not just a woman, a good woman. But I'm going to get your good. Yeah, never in a time. Oh, well, I cannot know where I'm going to do. But I beat me. Mana, why is the brains of mother? Oh, you're kicking on your back. I want to go to the bar. What's the Hariana? And I say, no, God bless you. You are going to come by, you like to come by. I know you got Ezennebo Akwaeze. Nancy Chile got it to you. You should have Majesty. You will be so much Mr. Bala. Address the Akwaeze. The number one thing about Akwaeze. You get to be one of the Akwaeze. Then you know, yeah, after the motive. You know, they got put in jail. Ezani. What is it? They are 50 years in the world. He has been Akwaeze. He has put jail. Bravo. Ukwaeze. Ukwaeze welcome, Maro. Welcome. You got to buy it. You got to buy it. Oji ka nwanyị Ezennebo nke ịtọ na Akwaeze ji wee na-ekele gbasara Ifeọma ị na-emela Akwaeze na obi ọma gị na ịfụnanya gị n'ebe Akwaeze nọ. Nna anyị dị nsọ sisi ji wee bụrụ Ezennebo nke ịtọ na Akwaeze imere ka ife dị iche na-adị na Akwaeze. Na-ayọ siri ike bụ nwoke niile bụkọziri ụmụ afọ Akwaeze. Ọ ga-adịrịfa mma na-eke oyi afọ nkwọ ọbụma na mbata ha niile ga-abụ ngọzi ngọzi. Nna anyị dị nsọ ife nwatakịrị ga-abịa tata ọ gụrụ ya agụ nkwụsị enyi ike iso na ndị ga na-eme ka udo dị na Akwaeze na-edobe iwu na-eme agwa ebe a na-akpọ na a na-eme ka o soro kwuo na a na-eme tia. Nna anyị dị nsọ ebe anyị ji bịa bịa tata bụ ka o soro na ndị a ga-echi echichi dị Akwaeze. N'oge gboo ebe a na-abịa bụ ndị na-atụ atụmatụ ebe ọ ga-esi dị mma n'obodo. Ndị na-atụ atụmatụ achọrọ onye a ga-ene anya n'iru bụ okwu eziokwu. Ọ ife a na-achị ikpugbu okpue tata. Chineke wee na-ayọ gị mgbe ọ bụla ekpunyere nwa okpu ka o si n'ike baa n'ike, ka okpu a ga-ekpunye ghara iri arụ ọkụ, ka ọ ghara iwu ya isi karịa maka o mee ya ka o so na ndị ga na-edozi obodo abụ Akwaeze. Anyị ga-atakwa n'ọjị atata arụ ike na ndụ. Mgbe a ga-ekpucha ya okpu a, ọ ga-ibe akọta ibe nwe ga na-eso na ndụ ya niile. Ajọ nwa ya akwa n'afịa, ajọ mmadụ ahịa afịa. Nna anyị dị nsọ ị ga-enye iwe okeji wee na-azụ na-echekwa ndị a ga-aghanye n'aka site n'ụbọchị nke tata. Nna anyị ga-atakwa n'ọjị atata arụ nke tata ndụ tata aga n'iru n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Ezennebo. Royal Majesty, Igwe, Ezennebo, Okpala. Ezennebo tesile, apasi roncherime. Okosile, niwa na chipata n'ime ego Akwaeze. Onye n'ime ndị Akwaeze okwu, oge kwuola n'ime okwu ndị tata. Ka m ghọtara ọfụma, ezinụlọ na-ahụ obi aṅụrị ịdịgo n'okwu ndị tata. Ihe dị mkpa niile bụ ọnwa onye agbata obi Igwe Igwe nyere aka ndị aka ede n'anya n'azụ. Ọ sịkwara na nwunye bụ mmadụ ga-abụ ọ na-atụnye n'ezigbo ụlọ. Ọnwụ ndị a ga-enyere aka nye mfe aka. Chineke ga na-ebunye ọnọdụ gị, ị ga-esi n'ọgaranya na-aba n'ọgaranya. Maka ọkpụkpọ onyinye Chineke na-enye ọkụ ọrụ oge niile. Mgbe ndị isi na-ebi obi ya ga-anabata ụtọ na Akwaeze na-ekpughe n'okwu a. Okwu a ga-abalị isi n'afọ nke Nna na Nwa na Mmụọ Nsọ. Igeza na-egwu na OGUNO. Amanye nwanne ọ gasagị na n'ọgbọ. Ezennebo Akwaeze. Ezudo. Amanye nwanne. Ọga ndị ọga. Ọga na-enye nwa. Hey! N'ụfọdụ ka ọ dị n'abụ. Kedu ndị nwoke ga aga sapa ahụ? Ọga sọrị. Ọga sọrị. Kedu ndị nwoke ga uche? Onye ji maka wele ji otu. Agụmọ ọgụ iwe ọgụ otu mmanụ onye ilo gụrụ. Hey! Ọgara kwesịrị. Ọga chinenye. Chidioma. IDI. Ọga na-enye. Ọga na-enye. Mmadụ ka agwa. Mmadụ egwu ndị obi ahụ. Hey! Ọga kwesịrị. Thank you.
Ndụka masịrị ka ọmụmụ ga-agbachikọ anyị anabata Akụdịka masịrị ka ọmụmụ Ezeana. Ọ na-achị ya mma. Ide bodyguard Oguno. Ide that the bodyguard Oguno. Ezuzu na-achị ya mma. Hey! Ọ gara gosi me. Ide that the bodyguard Oguno. Ezo na fadile. Ezuzu na-achị ha mma. Ezuzu di chida. Thank you very much. Some member of where they get ambassadors. I don't know what's going on. I thought that I want to be here. Come on, let's go to them. I was just going on. I feel like I'm an Arabian. That's how they get to them. I'm going to go to them. Igwe is a local. Here's what they went to OGUNO. I don't know if they get to somebody to get that bread on her. I don't want to go to your boss. I don't know.
Igwe Remember Anambra brothers. Remember Anambra brothers. Ambassador.
obodo dị mma, ndị Igbo na Akwaeze, maka